nkịta bute anụ ọ gbaga ebe agaghị ahụ ya anya, mana o bute okwu na ụka maọbụ ogwu n'okwu maọbụ o bute nsogbu ọ gbakwuru onye nwe ya. Nkịta bute anụ ọ gbaga ebe agaghị ahụ ya anya, mana o bute nsogbu ọ gbanata bụ onye nwe ya. When a dog finds meat, it runs into hiding. But when it encounters trouble, it remembers the house of its owner. Nkịta bute anụ ọ gbaga ebe agaghị ahụ ya anya, mana o bute nsogbu ọ gbanaga bụ onye nwe ya. Ọ bụrụ na ị na-emi anya chemie echiche, ị ga-ama na ilu a bụ eziokwu ma taa. O nwere ndị anaghị echeta na onye ọzọ nọ, maọbụ na ezinụlọ ha nọ, maọbụ na nne ha maọbụ nna ha nọ, maọbụ oyi ha na ha dị n'ezigbo mma. Otu a ka ọ dị. Mana ọ bụrụ ha na nsogbu bịa, anyị na-amata ndị niile anyị kwesịrị ịkpọ. Anyị na-amata ebe anyị ga-aga, anyị mara ma ya ga-enwe enyemaka kwesịrịnụ. Dịka ọ na-abụkwa na ịbịa na ngalaba anyị nọ dịka Facebook na ihe niile, ị ga-ahụ onye nọ na ngalaba gị ihe niile na-eme agbasaghị ya. O denube n'ihu akwụkwọ gị, ọ tụnyenube, o kesabeghị ihe ị na-eme. Mana ọ bụrụ ha na o nweta nsogbu, o cheta na o nwekwara onye dị otu a ka m gaa wee gwu ya, o wee bịa debere gị si gị na o tego ya bidoro na-eso gị, o tegoro gị na ya bụ oyi ya na-eso gị kemgbe ụwa tụ ụwa. Ugbu a ya bịara ka inyere ya aka. Mana ụwa tụ ụwa niile a ọ na-eso gị, o nwenube ntụnye ọbụla ọ tụnyere n'ihe niile na-eme. Ọ sụnụbeghị deeji ọrụ ma ji ọrụ daala ọrụ. Mana ọ bụrụ ha na nsogbu bịa, o cheta na o nwere onye aha ya dị otu a, o nwere onye na-aza ha ka m gbakwuru ya ka o nyere aka. Dịka ọ na-abụ ọtụtụ n'ime anyị anaghị echeta ekpere garuo mgbe anyị nwere nsogbu. Ọ bụrụ na ihe ọma bịa, onye ọbụla ezoo, onye ọbụla emechisie ọnụ, o nweghị onye ga-achọ igosi ya bụ ihe ọma. Mana ọ bụrụ ha na nsogbu bịa, nke ahụ ka anyị ga-enwe ike wesapụ ọnụ anyị ọfụma wee na-ekwu maka ya. Wee sị na nkịta bute anụ ọ gaa n'ebe agaghị ahụ ya anya ka o wee richafụ anụ ahụ, mana o buteghị anụ nsogbu, o cheta bụ onye nwe ya wee gbalaga. Adịna na-eche ka o ruo na nsogbu. Ọ bụrụ na o nwere ndị nọ na ndụ gị, ị mara na ha bụ n'ezie ezi ndị nọ na ndụ gị, maọbụ ụmụnne, maọbụ nne na nna, maọbụ ndị oyi, ị ma na gị na ha dị na mma. Adịna na-eche naanị mgbe ị nwere nsogbu tupu isi onye ahụ kedu ka ị dị. Maka na ọtụtụ n'ime anyị bụ naanị mgbe anyị nwere nsogbu, naanị mgbe anyị chọrọ ịrịọ arịrịọ, naanị mgbe anyị chọrọ ihe a ga-emere anyị ka anyị na-echeta onye ọzọ. Anyị anaghị echeta onye ọzọ na ọ bụrụ na ọ bụghị ihe a ga-emere anyị. Nye m. Mana ị gaghị echeta onye ọzọ wee sị ya kedu ka ị mere taa. Ọ bụrụ na ị nwere ya bụ agwa, kwụsị ya. Maka na ị bụghị nkịta na-abụ ibute anụ izo ebe agaghị ahụ gị anya. Mana ọ bụrụ ha na-enweta nsogbu, icheta bụ onye nwe gị wee gbanaga. Nke a bụ ilu miri emi anyị ga-echemi echiche, nke m wetara ka ntosa ugbu a. Ekele m unu. Amarachi Atamabụ aha m, nke unu na-akpọ nwa dị ọra mma. Ndeewonu.